anyị gbamụrụ nze ma mụọ ọzọ asị ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa ọ na-abụ kwaru oge ya o were aka ya dara onwe ya atọ ntị n'ala anụrụ ikoro ndanda ebe achọkatakwanụ mma ekwu abịagba ama ihe riri n'ikpeazụ gerenụ ya nnọọ bụ akụkọ ụwa na nkenke na nke ụtụtụ taa bụ Mọnde abalị 27 nke ọnwa 10 afọ 2025 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Nkwọ na Mbọ gerenụ isiokwu ndị ahụ bụ isi anyị bịara nnọọ lecha anya wee si oke ka anyị malite na nwanne nwoke Ọji Ụzọ Kanụ ekwupụtala mmasị ya ịzọ ọkwa gọvanọ steeti Abịa Nigeria. Ị ga-anụrụkwa na akpapụla otu egwu bọọlụ Remo Stars na Mamaka Champions League. Ọnwa n'onwe m Uchenna Clever ọnụ pụta nso Chief Mascot Ụzọ Kanụ bụ nwanne nwoke ntakịrị senetọ Ọji Ụzọ Kanụ ebe ọ nọ kwuo na ebumnobi ya ịzọ ọkwa gọvanọ steeti Abịa bụ iweta ịdị n'otu na steeti Abịa ma meekwa ka steeti Abịa bụrụ steeti ga-amara onye ukwu na onye nta mma na-agbanyeghị pati onye dị na ya. Mascot Kanụ suru aka n'ala dee n'ire ịchụpụ gọvanọ steeti Abịa bụ Alex Oti bụ onye o kwuru na ọ naghị emezu nkwa ndị o kwere ndị steeti Abịa oge ọ na-eme achụnta vootu. Ndị uwe ojii steeti Anambra agaala aka ka egbe ma pinwuru otu nwoke ọwụ dị afọ 29 a na-enyo enyo ịbụ onye otu nzuzo ma bụrụkwa onye ndị ndọrọndọrọ ọchịchị na-eji eme onye akpa obi. Aha ya bụ Onyeka Odogwu bụkwanụ onye ama nke ọma dịka Red Angel. Ọ bụ onye otimkpu ndị uwe ojii steeti Anambra bụ Tochukwu Ikenga bụ ya mere ka ọhaneze mara maka nke a n'ụbọchị ụnyaahụ bụ Sọnde. Tochukwu Ikenga kọwara na ngwa ihe ndị a napụtara nwa amadi a gụnyere egbe ogologo pump action abụọ, egbe abụọ bụ ọnụ abụọ arụrụ na mba ndị ọcha, akwa na-acha ọbara ọbara nakwa akwa ọzọ so bụ nke ihe edere ihe gosiri otu nzuzo tinyere okpu ọcha abụọ nakwa okpu ojii abụọ. Ka nke a na-ewu, onye kọmishọna ndị uwe ojii steeti Anambra bụ Ikoyi Orutungo apụtala ma kwughakwa ya ọzọ na ndị uwe ojii steeti ahụ agaghị eji anya ọma ele otu nzuzo ya na ndị ndọrọndọrọ ọchịchị na-eji eme ndị akpa obi bụkwanụ ndị na-eyi egwu udo nakwa ntụliaka elu steeti Anambra. Ndị uwe ojii steeti Ondo agaala aka ka egbepụnwuru otu nwaanyị ọwa aha ya bụ Ada Clement maka inwe ụlọ ebe a na-amụ ma na-ere ụmụaka kpọmkwem n'obodo Ore bisi kansụl ime obodo dị Igbo nke steeti ahụ. Ọ bụ onye otimkpu ndị uwe ojii steeti ahụ bụ Ọlayinka Ayenlade bụ ya mere ka ọhaneze mara maka nke a. Ya bụ onye otimkpu ndị uwe ojii steeti Ondo gara n'ihu kwuo na ndị uwe ojii steeti ahụ zọpụtara ụmụ nwaanyị 5 dị ime na ya bụ ebe a na-amụ ma na-ere ụmụaka. Ọ gara n'ihu kwuo na nwaanyị a ejidere ji ere ụmụaka ndị nke nwaanyị amụrụ ọhụrụ n'ọnụ ego Naira 4 bụ 400,000 naira ma karịa, ma na-ere ụmụaka ndị nke nwoke amụrụ ọhụrụ n'ọnụ ego Naira 6 bụ 600,000 naira ma karịa.
ya bụ onye oti mkpu ndị uwe ojii steeti Ondo bụ Olayinka Ayenlade gakpara n'ihu kpuo na onye kọmishọna ndị uwe ojii steeti ahụ bụ Adebowale Lawal enye n'iwu ka eme nnyocha tọrọ atọ gbasara nke a iji hụ na a nwụchichara ndị niile aka ha dị na agwa ajọ kanyụrụ udele na njọ ma si kanyọ nkapi n'osi. onye ji ọkọlọtọ otu pati APGA zọọ ọkwa onye isi ala Naịjirịa n'afọ 2023 gara aga bụ ọkaikpe ziri ezi ọkammụta Peter Umadi apụtala ma mee ka ọhaneze mara na ọ wụsala ọwa n'otu pati APGA ma wezụga onwe ya kpamkpam n'ihe ọbụla gbasatara ndọrọndọrọ ọchịchị n'ala anyị bụ Naịjirịa. Ya bụ ọkammụta Peter Umadi mere ka ọhaneze mara maka nke a site nnọọ n'akwụkwọ ederede leta o ji nnọọ aka ya binye aka na ya bụkwanụ nke o zigara onye isi oche otu pati APGA na Ward 1 dị na obodo Nri nke kansụl ime obodo Anọcha nke steeti Anambra. Na ya bụ akwụkwọ ederede leta o kelere otu pati APGA maka inye ya ohere iji nnọọ ọkọlọtọ otu pati ha zọọkwa onye isi ala Naịjirịa n'afọ 2023 gara aga. Ọ dị nnọọ mkpa ime ka ị mara na ya bụ Peter Umadi sonyere otu pati APGA n'abalị 20 nke ọnwa Maachị n'afọ 2019 gara aga. Otu jikọtara ndị dọkịta ahụike ala anyị bụ Nigerian Association of Resident Doctors ma ọ bụkwanụ NARD n'aha mkpirisi bekee apụtala kpuo na ha ga-amalite mfanye aka n'ụkwụ a na-amaghị mgbe ọ ga-ebi malite n'abalị mbụ nke ọnwa Nọvemba na-abịa abịa. Ọ bụ onye isi oche nke otu a bụ Mohammed Suleiman bụ ya mere ka ọhaneze mara maka nke a site n'akpụkpọ ozi o wepụtara n'ụbọchị Sọnde ụnyaahụ. Na ya bụ akpụkpọ ozi ya bụ otu a jikọtara ndị dọkịta ahụike n'ala anyị kwuru na ha kpebiri ịga ya bụ mfanye aka n'ọkpọ a na-amaghị mgbe ọ ga-ebi dịka ụbọchị mbirimambi 30 bụ 30 days ha nyeburu ọchịchị etiti iji hụ ohere leba ọdịnamma ha anya bịara kụrụ ọnụ. ndị agha ala anyị na-eme mkpagharị agbagbuola opekata mpe ndị ọkpa egbe bandit dị 80 bụ nnọọ ngwa ọgụ ha ka gịnị na steeti Kebbi bụ ndị na-ama amụma isi nnọọ steeti Zamfara wakpuo ya bụ steeti Kebbi. Ọ bụ onye ntụziaka pụrụ iche nye gọvanọ steeti Kebbi bụ Nasia Idris na mkparịta ụka bụ nwa amadi aha ya bụ Abdullahi Idris Zuru bụ ya mere ka ọhaneze mara maka nke a n'ụbọchị Sọnde ụnyaahụ. Nwa amadi akọwara na ọ bụ na kansụl ime obodo Ngaski nke ya bụ steeti Kebbi ka ya bụ njinji anọ nnọọ wee jie ka ọ dị onye isi bụ onye na-ahụ maka nchekwa na ya bụ steeti Kebbi bụ Abdurrahman Usman apụtala ma kwuo na ndị agha ala anyị gbagburu opekata mpe ndị ọkpa egbe bandit dị 80 n'ọnụọgụgụ dịka ha na ndị ọkpa egbe bandit na-akwarịta mgbọ ma napụtakwa ha ọtụtụ ọgba tumtum ma zọpụtakwa mmadụ abụọ atọrọ. Akapụla otu egbe bọọlụ Remo Stars ala anyị na amamaka CAF Champions League dịka otu egbe bọọlụ Mamelodi Sundowns nke mba South Africa jicha ọkpụ goolu abụọ a na-asataghị ọbụla dị otu ji bie ihe ụfụfụ n'ọnụ. Ọ dị nnọọ mkpa ime ka ị mara na ya bụ otu egbe bọọlụ Mamelodi Sundowns nke mba South Africa jibu ọkpụ goolu 5 a satara naanị otu ji merie ya bụ otu egbe bọọlụ Remo Stars ala anyị n'ụlọ ha n'izuụka gara aga. Ka ọ dị ugbu a otu egbe bọọlụ Rivers United bụ sọsọ otu egbe bọọlụ ala anyị fọrọ na amamaka egwuregwu bọọlụ na mpaghara Afrịka. Anyị gbamọrọ nze ma ma ọzọ o zochala ma gbachaa asị ebe ọkọ nyụrụ sị wụsara ya ọwa maka na ọkazi anaghị eju akpa amachie ya ọnụ. Ọ gwụla na ya bụ akụkọ ụwa na nkenke na nke ụtụtụ taa mana tupu anyị achịkọba ya geghachikwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma sị hapụ ili dike. Ya bụrụ na ị goziri ntị nke ọma n'ụtụtụ a ị ga-anọrọ mgbe anyị wetara gị akụkọ kwuru na nwanne nwoke Ọji Ụzọ Kanụ ekwupụtala mmasị ya ịzọ ọkwa gọvanọ steeti Abịa. Anyị mekwara ka ị nụrụ na onye ji ọkọlọtọ otu pati APGA zọọkwa onye isi ala Naịjirịa n'afọ 2023 gara aga awụsala ọwa n'ihe ọbụla gbasatara ndọrọndọrọ ọchịchị Naịjirịa. Anyị mekwara ka o doo gị anya na akwapụla otu egbe bọọlụ Remo Stars na amamaka CAF Champions League. N'aha Benjamin Joseph
bụ onye chịkọbara akụkọ a ka mụ onwe m bụ Uchenna Clever Ọnụọha nakwa Nwaada Nwokocha Clara bụ ndị si n'olu ndị ngere mee ka nghọta ya n'asụsụ Igbo ji asị nọrọ ebe ahụ emela ngagharị o jiri nkeji 30 gata elekere 7 nke ụtụtụ anyị ga-alọghachi n'ike na ebube maka ihe omume anyị bụ nzukọ ome Igbo. Clara, good morning. Uche, good morning. How are you feeling? I am feeling so good. Ha! Weekend aga akwa isoghịkwa nga gbuo ya bụ mmiri. What's wrong? Uche. Akụkọ mere. Ọ gịnị na-esi gị? Enyụọna. Uche, akụkọ mere. Enyụọna nke ị na-eme. Akụkọ mere. Uche, na so I dey jump from one place to the other to gather the news, to gather the akụkọ wey I go gist you. That's so my slippers caught for road. Don't worry. I carry am for hand, they run. Akọzina, asị mgbegbu ọbụla a ga-ata atọ. Ịtụ ya mbụ ụsa ka ọwụ. No problem. Anyị lọghachi ego iji nwayọ gbaa m ọkpa n'eze. Mana ịgbapụ m eze ma Eze agbapụ ga-agasịkwa gị n'ụtụtụ. nọrọ n'ebe ahụ agagharịkwala agagharị nwune.